Udo ya, udo ya, udo ya dịrị unu ndị niile kwere na Jizọs. Udo ya dịrị unu. Amara ya, amara ya, amara nna m dịrị unu ndị niile na-atụ egwu Jizọs. Amara ya dịrị unu. Zam zam Jehova zam, Chukwu gị bụ zam, ị pụrụ imere m ya. Zam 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 Jehova zam, bulienu m enu kụwa wee hụ na ịdị mma, ume mma. Zam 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 Jehova zam, Chukwu gị bụ zam, ị pụrụ imere m ya. Zam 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 Jehova zam, bulienu m enu kụwa wee hụ na ịdị mma. Eburu m mkpa m bịa ka ịzọpụta m, enweghị nwa mkpaji na nwunye. Akụnụba maka isi ike eriwe na feju nke juru n'ụwa taa. Mgbọ m na-agba ụzọ niile mechie, ma ngakwuru mmadụ were mmiri akaje. Ụmụ ụwa si maga ya bụ uru n'ụwa ga mere onwe gị aha ọnụ kwuru njọ wee kwụ mma ha n'otu onye. Zam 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 Jehova zam, Chukwu gị bụ zam, ị pụrụ imere m ya. Zam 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 Jehova zam, bulienu m enu kụwa wee hụ na ịdị mma, ume mma. Zam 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 Jehova zam, Chukwu gị bụ zam, ị pụrụ imere m ya. Zam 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 Jehova zam, bulienu m enu kụwa wee hụ na ịdị mma. Jehova Shama, malite n'ọgwụgwụ ebe imere isi ụzọ onye ngwụrụ onwe gị ije ibeta wede ọcha ozu rerure n'ime ini onye nwekwa n'ụdị owu n'ezi pụrụ imere m ya. Emere m ya aga m ekene gị, emere m ya aga m aja gị mma, imere m ya aga m aga n'ụlọ nsọ atụrụ gị mma mma n'ihi mmeso ma gị isi ike ndụ. Zam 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 Jehova zam, Chukwu gị bụ zam, ị pụrụ imere m ya. Zam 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 Jehova zam, bulienu m enu kụwa wee hụ na ịdị mma, ume mma. Zam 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 Jehova zam, Chukwu gị bụ zam, ị pụrụ imere m ya. Zam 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 Jehova zam, bulienu m enu kụwa wee hụ na ịdị mma. Agaghị m abịa n'iru gị maka agọzi, agaghị m akpọpụ ijiri ilu juu na akwa m n'udo etunu gị n'obi zanụ m ekpere ka wee ṅụrịa n'ime ndụ. Biko bịa n'ume zọkwa ya ikwere anyị, ịgwara anyị yọ mgbe anyị nọ na akwa, ịgwara anyị chọ anyị ga-achọta nwa aka n'ụzọ na ị ga-emere anyị ụzọ ndụ dịka ezi nna. Zam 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 Jehova zam, Chukwu gị bụ zam, ị pụrụ imere m ya. Zam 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 Jehova zam, bulienu m enu kụwa wee hụ na ịdị mma, ume mma. Zam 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 Jehova zam, Chukwu gị bụ zam, ị pụrụ imere m ya. Zam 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 Jehova zam, bulienu m enu kụwa wee hụ na ịdị mma. Ihe ọma ya oge eru maka, ihe ọma ya ọma oge eru maka, ihe ọma ya oge eru maka, aga m abịa kelee gị. Ihe ọma ya oge eru maka, ihe ọma ya oge eru maka, ihe ọma ya oge eru maka, aga m abịa kelee gị. Ume mma, aga m eji ya bụ ụtọ na ịkwa aka were igwe gwọnwụ zute gị. Aga m eji ihe ekele ụtụtụ n'ọjịja wee bịa n'iru gị. Ume mma, aga m eji ya bụ ụtọ na ịkwa aka were igwe gwọnwụ zute gị. Aga m eji ihe ekele ụtụtụ n'ọjịja wee bịa n'iru gị. Ndị ahụ m na-ayọ, nwunye ahụ m na-achọ, nwa ahụ m na-ayọ mgbe oge eru maka akụnụba ahụ m yọrọ gị na-ahụ isi ike na aga m abịa aja gị ma Chukwu bịa n'ụgọzie m wee nna bịa n'ume m ma. Bugharịa zụgharịa ka nsoro ibe. Ebe nwụrịa lute na-abụ nwa gị dike n'agha. Aga m eji ya bụ tụọ na ịkwa aka, were igwe gwonwe zute gị. Aga m eji ya ekele otuto n'ọjịja bịa n'iru gị dike n'agha. Aga m eji ya bụ tụọ na ịkwa aka, were igwe gwonwe zute gị. Aga m eji ya ekele otuto n'ọjịja bịa n'iru gị. Onye na-enweghị inye aka, ị na-abụrụ ya inye aka. Onye na-enweghị nna, ị na-abụrụ ya nna. Kpọrọ ya nne, ụmụnne n'ikwu na ibe, kpọrọ ya enyi ma kasie ya obi. Ihe adịghị eme ndị mere Jehova ebe mgbaba. A sị na ọ bụghị onye ga-akara ịbụ n'elu ụwa nka n'iwe otuto nna n'ololo gị, ọ bụ onye dị ga gị okwe nkọma mezuo ya ike n'onwe ya. Aga m eji ya bụ tụọ na ịkwa aka, were igwe gwọnwụ zute gị. Aga m eji ya ekele otuto n'ọjịja wee bịa n'iru gị ume mma. Aga m eji ya bụ tụọ na ịkwa aka, were igwe gwọnwụ zute gị. Aga m eji ya ekele otuto n'ọjịja wee bịa n'iru gị. Aka ya dị mkpụmkpụ ịzọpụta anyị, ntị ya dị ya rụọ ịhụ ahịhịa anyị, obi ya si ike ize ekpere anyị. Ihe a yọrọ ya ọ ga-eme ya. Aka ya dị mkpụmkpụ ịzọpụta anyị, ntị ya dị ya rụọ ịhụ ahịhịa anyị, obi ya si ike ize ekpere anyị. Ihe a yọrọ ya ọ ga-eme ya. N'ezie, amara m na ọ ga-eme ya. Amara m na ọ ga-eme ya. Amara m na ọ ga-eme ya. Ebe Jizọs dịnyere ụja dịrị. N'ezie, amara m na ọ ga-eme ya. Amara m na ọ ga-eme ya. Amara m na ọ ga-eme ya. Ebe Jizọs dịnyere ụja dịrị. N'ihi na iwu nke mmụọ nke ndụ ahụ n'ime Kraịst Jizọs azọpụtara anyị pụọ n'iwu nke mmehie na ọnwụ. Ndị Rom isi 8 amaokwu nke 2. Ya mere ọbụna mụ ya ji emechigharịa ma mee ihe ekpere n'ikpe na ezi omume, a ga-azọpụtakwa ya. N'ihi na chi ahụ nke na-ezubere ọkpara ọ mụrụ naanị ya, kama o nyefere ya n'ihi ọdịmma nke mmadụ, ga-emezu dịka ọchịchọ obi anyị niile si dị. Ndị Rom isi 8 amaokwu nke 32. Haleluya! Ndị na-atụkwasị obi na Chineke dị ndị a na-adịgide dịka ugwu Zayọn, adịghị ewezuga ha n'ime ọnọdụ dị ebube ruo mgbe ebighị ebi. Ha bụ ndị mmeri. Egwu adịrịghị m n'ime nsogbu ahụ, ụjọ adịrịghị m n'ime ọnọdụ ahụ. Chi ahụ nyere m ndụ na-ahụ isi ike, ebe ọ na-adịghị ndụ ọ ga-aza m. N'ezie, amara m na ọ ga-eme ya. Amara m na ọ ga-eme ya. Amara m na ọ ga-eme ya. Ebe Jizọs dịnyere ụja dịrị. N'ezie, amara m na ọ ga-eme ya. Amara m na ọ ga-eme ya. Amara m na ọ ga-eme ya. Ebe Jizọs dịnyere ụja dịrị. Jehova bụ Chukwu na-ekwe nkwa mezu nkwa ya. Okwu ya niile bụ e na eme. Ọ dịghị ahapụ ụmụ ya n'ụzọ wee gbalaga ala. Ihe o kwuru ga-eme, o dewe odewo ya. Ọ ga-abụ ihe oke ọrụ ebube, ọ ga-abụ ihe ịtụnanya. Ọṅụ ga-adị n'eluigwe n'ụwa mgbe chi ahụ bọọlụ uwe gburu okwu mmeri. N'ezie, amara m na ọ ga-eme ya. Amara m na ọ ga-eme ya. Amara m na ọ ga-eme ya. Ebe Jizọs dịnyere ụzọ dịrị. Amara m na ọ ga-eme ya. Amara m na ọ ga-eme ya. Amara m na ọ ga-eme ya. Ebe Jizọs dịnyere ụzọ dịrị. Ọnọdụ ahụ nke ị na-eche na olileanya adịghịzi, oru mkpagbu ahụ nke ị na-eche na ịnweghịzi ihe ị ga-eme, naanị buru ya wee gakwuru Jizọs Kraịst n'ekpere. Site n'okwukwe, ọ ga-adịrị gị na mma. Inye aka esighị n'aka mmadụ ọbụla bịa. Naanị Jehova pụrụ inyere gị aka zọpụta gị mgbe ọ gbajiri dọrọ gị n'ime ndụ. Okwu Chineke dị ndụ, ọ ga-emezu mkpa gị. Aka ya adịghị mkpụmkpụ, ee, ọ dịghị mkpụmkpụ. Ntị ya adịghị arọ, ee, ọ dịghị arọ. Obi ya esighị ike, echiche ọma ka ọ na-echere ndị ya. Jide okwukwe na ọṅụ ka ị ga-eji laa. N'ezie, mara m na ọ ga-eme ya. Amara m na ọ ga-eme ya. Amara m na ọ ga-eme ya. Ebe Jizọs dịnyere m, ụja dịrị m. N'ezie, amara m na ọ ga-eme ya. Amara m na ọ ga-eme ya. Amara m na ọ ga-eme ya. Ebe Jizọs dịnyere m, ụja dịrị m. Jisi ike n'ọrụ, jisi ike atụla egwu. Jisi ike n'ọrụ, jisi ike adala mba. Jisi ike amara jijiji, Jehova ga-azọpụta gị. Enyi, jisi ike n'ọrụ, jisi ike atụla egwu. Jisi ike n'ọrụ, jisi ike adala mba. Jisi ike amara jijiji, Jehova ga-azọpụta gị. Jisi ike n'ịgba mbọ, enyi m, nọgide n'iche nche. Jisi ike amara jijiji, n'ezie ọ ga-adịrị gị na mma. Adakwara mba n'ime okwukwe. Onye ezi omume ga-esi n'okwukwe dị ndị. Enere anya n'azụ mgbe ị na-agba ọsọ ndụ gị. Nwunye Lọtụ lere anya wọrọ akpa nnu. Isi ike n'ọrụ, isi ike atụla egwu. Isi ike n'ọrụ, isi ike dara mba. Jisi ike amara jijiji, Jehova ga-azọpụta gị. Enyi, jisi ike n'ọrụ, jisi ike atụla egwu. Jisi ike n'ọrụ, jisi ike dara mba. Jisi ike amara jijiji, Jehova ga-azọpụta gị. Abụ Ọma isi 37, amaokwu nke 5 si: "Nyefee ụzọ gị niile n'aka Chineke, tụkwasịkwa obi na ya, ọ ga-emezu ihe ndị ahụ niile na-akpa gị." Ya mere, oge ọbụla ị nọ n'ọnọdụ mgbagwoju anya, ọ ghara ịgbagịgharị, n'ihi na ọ bụrụ na ihe emeghị, akụkọ agaghịkwa na-adị. Ihe ọ na-adịkwanụ mma anọgide ikuku kwue ka e wee nwale okwukwe anyị, sikwa na ya mụta ihe ma nye Jehova otuto, n'ihi na ọ bụna otu a ka anwa Kraịst n'onwe ya ma mesịa wunye ya n'elu kasị elu. Ya mere, nọgide n'okwukwe na ekpere na ikwesị ntụkwasị obi, tinyere ịgba mbọ dịka ike gịra. Ma emesịa, ị ga-ahụ na chi ahụ onye dupụtara ụmụ Izrel n'ala Ijipt ma wee gafee osimiri Jọdan ma ruo ala ahụ ekwere na nkwa ga-emezu dịka ọchịchị obi gị niile siri. Aha Jizọs Kraịst, amen. Ihe Chukwu kwuru, okwuwo ya. Ihe Chukwu dere, o dewo ya. Chukwu amara ihe anyị ga-abụ tupu ga-abịa ụwa. Chineke emewo iwu, ọ marawo echiche ọma ahụ na-echere, echiche ọganiru, echiche ịhụnanya. Mkpa o kwere gị, ọ ga-emezu ya, n'ihi na okwu ya niile bụ e na eme. Jisi ike n'ọlụ, jisi ike atụla egwu. Jisi ike n'ọlụ, jisi ike adara mba. Jisi ike amara jijiji, Jehova ga-azọpụta gị. Enyi, jisi ike n'ọrụ, jisi ike atụla egwu. Jisi ike n'ọrụ, jisi ike adara mba. Jisi ike amara jijiji, Jehova ga-azọpụta gị. Onye ifufe nụrụ ọnụ ya were dere edu. Mmadụ nụrụ ọnụ ya, ọ kwụsị n'igwere pịasa ya. Mmadụ nụrụ ọnụ ya ma jijiji, ọ gaza gị na n'iwere okwukwe na ndị. Ọ zara Abraham, ọ zara Elija, ọ zara Daniel n'olulu ọdụm. Ọ zọpụtara nwa nwere onwe m, ọ ga-aza gị ege ama ndị iche. Chere ya, were ndidi chere oge Chukwu. Oge Chukwu kama. Were ndidi chere Chineke, oge ya ruo, ọza gị ekpere. Chere ya, were ndidi chere oge Chukwu. Oge Chukwu kama, enyi m. Were ndidi chere Chineke, oge ya ruo, ọza gị ekpere, dịka ọ zara m. Ejighị ndidi chere oge Chineke n'okwu ọtụtụ mmadụ n'ụbọchị nke taa. Iwe jiwa dị mfe, ọwalawa dị mfe. Ekpere m bụ ka Chukwu zọpụta ndị ya n'aha Jizọs Kraịst. Amen. Anyị ndidi keje chere Chukwu, onye buru chi ụzọ o jide gara amara. Nganga buru ụzọ, ọkwa na ọ dịrị esochi ya n'azụ, ọ dị were ire wee gwuo eze ya ọnụ. Onye ndidi bụ ya na-eri ya zụfo. Onye jide ndidi n'ezie, ọ dịghị ihe kọrọ ya. Ijide ndidi nweta Chineke, oge ya ruo, ndidi ahụ niile ga-ada mara ya. Were ndidi chere oge Chukwu. Oge Chukwu kama, enyi m. Were ndidi chere Chineke, oge ya ruo, ọza gị ekpere. Chere ya, were ndidi chere oge Chukwu. Oge Chukwu kama. Were ndidi chere Chineke, oge ya rue, ọza gị ekpere, dịka ọ zara m. Sera jiri ndidi chere oge Chukwu. Abraham jiri ndidi chere Chineke. Ọbụna Job nwere ndidi chere oge Chukwu, ruo n'ikpeazụ ngọzi wee zoo ha arụ. Mama, chere oge Chukwu. Gị n'onwe gị, papa, chere Chineke. Eze yi mmata n'oge ya dị nso. Eji n'ọnọdụ wee daba na nsogbu ịkwụta. Chere ya, were ndidi chere oge Chukwu. Oge Chukwu kama. Were ndidi chere Chineke, oge ya rue, ọza gị ekpere. Chere ya, were ndidi chere oge Chukwu. Oge Chukwu kama. Were ndidi chere Chineke, oge ya rue, ọza gị ekpere, dịka ọ zara m. Chukwu mere ihe njikwa ya dị ike n'anya. O mere ihe njikwa ya dị ike n'anya. O mere ihe njikwa ya dị ike. Ihe mmadụ abụghị ime, Chineke na-emegbu ya. O mere ihe njikwa ya dị ike n'anya. O mere ihe njikwa ya dị ike n'anya. O mere ihe njikwa ya dị ike. Ihe mmadụ abụghị ime, Chineke na-emegbu ya. N'ihi na n'oge mbụ, adị m ka ụgbọelu na-efe efe, bụ nke na-amaghịkwa n'ebe ọ na-aga. Ụzọ m niile jupụtara n'isi na ụjọ. Mana oge Jizọs Kraịst batara n'ime ndụ m, uwe m nke buru ìhè, obi m sakwara mbara n'ịghọta amamihe ya, ebe ọnụ m na-ekwupụta ịdị mma ya na ntozu oke, dịka e dere ya n'akwụkwọ Jọn isi 8, amaokwu 32, si na unu ga-amara eziokwu, eziokwu ahụ ga-emekwa ka unu pụọ n'uru. Haleluya! O mere m ihe mmadụ apụghị imere m. Ego apụghị ịrụta ya, ebe apụghị ịgwọta ya. Akwa m ụtụtụ na abalị, Jehova ehicha m anya mmiri n'ịza ihe ọyọrọ ya na omegazawo m ekpere. O mere m ya, o mere m ya, o mere m ya. Mgbe m na-atụghị anya ya, ọnwụ nwụrụ n'ụba awụworo m ọṅụ. Ọ nwụrụ ka o wetara m na mma. N'ezie, o mere ihe njikwa ya dị ike n'ahịa. O mere ihe njikwa ya dị ike n'ahịa. Chimu mere ihe njikwa ya dị ike. Ihe mmadụ apụghị ime, Chineke memewo ya. Ụmụnne m, o mere ihe njikwa ya dị ike n'ahịa. O mere ihe njikwa ya dị ike n'ahịa. O mere ihe njikwa ya dị ike. Ihe mmadụ apụghị ime, Chineke memewo ya. n'ụba kwa ya bụ n'ihi m. Ọnwụ nwụrụ n'ụba, ọnwụ ya bụ n'ihi m. Oche zụrụ pụrụ aghọwo ụlọ m ọrụ. Bịanụ, bịanụ, lenu na chi m dị mma. Ezi chi m emere m ya nna, ome m nwa ya, agbabara m nọ ya onwe mkpuchi bụ jiri ịhụnanya ya n'udo n'ọnwụ dị nsọ were chọọ m mma nke na ọ dịghị ihe kọrọ. O mere m ya ebere gị ya naanị kwere dabere na ya. Oru ga kara aka mmiri jere ike adasịsa. Jide okwukwe n'ọnwụ ka ị ga-ejela. N'ezie, o mere ihe njikọ ya dị ike n'anya. O mere ihe njikọ ya dị ike n'anya. Chimubere ihe njikọ ya dị ike. Ihe mmadụ apụghị imerụ, Chineke na-emewo ya. Ụmụnne m, Chimubere ihe njikọ ya dị ike n'anya. Chimubere ihe njikọ ya dị